Ejide m ahụ, oyi maga m. Oyi, ka ị nọrọkwa n'anwụ? Sị m apụtata n'anwụle ma ahụ ga-ekpokọtụrụ m ọkụ. Ị gaghị baa n'insaịd kpuchie onwe gị. Kpuchie onwe m, ọ ga-aka njọ. Ka m bịanata anwụ, emechaa ọ ga-akwụsị. Ị gwakwala mpa? Eso? Ị gwakwala mpa? Agwala m ya. Ọsọ ga-azụtara m ọgwụ. Ngwa, chere ka m weta ego mmiri nọ. Dị nwaanyị a na-eme. Hey, bịaba. Na-akpọ gị ada kịrịkịrị ka ada ọkụkọ ka ada ewu. Bịaba. You want respect? Ka ọ na-efọrọ dị m, ide ekele mmadụ. Ahụchiela m anya. Ekwesịghị m ikele gị. Lee ka mma m ji du n'oyi. Gị na ga madam of the house. Mgbanụ ịdị ime esi nwoke. First pregnancy of a boy. Lee ka m gwa gị. Iko iji mara mmadụ ka a ga-eji mara gị. Ị nụrụ ya? Lee ihe na-ele gị sens na-emere gị ebere maka na mpa m nọ ya. Kemgbe echi ị hụ na afọ ime na-aga gbelem ị karị na-azụ ime ụlọ niile round the house ka ị gịnwa ga na-aza ya. Ọ bụrụ na ndị mma m ga-eme likwe wushi nọrọ n'oyi madam of the house na-apị phone. Do relax. Yes, onye dị ime a na-asa akwa ya. The other day ahụrụ m gị mma m saga akwa ya na akwa m gị bịa nga dosara ya akwa gị. Lee echi ọzọ ị ga-eme ihe ahụ. Ama achịkọrọ akwa m niile ma nke dị neat ma nke dị dirty. Ị ga-asa, ị na-asa ya ị ga-ehi ụra. Ị ga-ehi na this compound. Ị ga-apụ outside hie ụra. Ị nọ ihe m kwuru. Ị nụrụ ya? Ị nwere ntị ka ị nwee ntị? Chere ka m gwa gị. Akwa ị chọrọ ka m kelee gị. Ị chọrọ ka m kelee gị. Ebe ị na-afụrọ mma m, afụrọ m onye m ga-ekele o. Ada kịrịkịrị tụtụrụ m nnọọ sham ka beans na anwụ na-agwa m okwu kwa ụmụazị ka na m bụ ebidie mmekwezi mmekwenata chere mellow down. Ana m ekwu mana ị ga-enwe ndidi n'ihi na ndị Igbo na-asị nkịta nwere ndidi na-atọ ọkpụkpụ gbara abụba. Enweghị ihe ọzọ ị ga-eme mana ị ga-amata na o nwere ebumnobi ị nwere gaa na ezinụlọ ahụ. Ọ bụrụ oge na gaa motuo hụ na Chineke bi n'igwe nyere gị aka, ala ekwe nyere gị aka ga-emuto nwa n'udo. Gị na nwa gị ga-awụzi onye isi ezinụlọ ahụ. Onye isi nọdụ ya nọdụ, onye isi pụọ ya pụọ. Ma dakarịkịrị o, ma nne ha o, ma nna ya o, ha niile ga-anọzi gị n'ọbụ aka m. Yes. Biko wetu obi diwe ọfụkwa na ọbụla ole na-aga ịmụtụ. Afọ ime emere na maharụ lekere m nwa nwaanyị Anambra ka a na-atụgharị ma ọ nwere ebe a na-atụgharị ihe nke pụta ọrịa menu n'isi gwa m okwu. Ngwere pụta ọrịa menu n'isi gwa m okwu. Mellow down. Golden afọ ime. Mellow down. Ọnwa mgbe nta ọ na-adịgide. Nwa mgbe nta everything ebe ị na-anụ biko. Ka nwere ụjọ kwere ka isi kwu na. Ka nwere ụjọ kwere. Kwere. Ikwere ha ala otu m siri kwuo ya.
nwanne m nwaanyị ihe niile adịgo mma onye m ji si gị nwee ndidi mana ka m gwagodi gị ịmakwa nwoke ma ala niile nọ n'obodo anyị ekeghị ụzọ ịtọ enwe nwe ebu anakie ya bidoro ewe ala ahụ na maka Chukwu ego ga-awụ Katọlik mana enwe nke ọ ga-ere ngwa ngwa emuto nwa gị na nwa gị awụrụ onye isi ihe niile ahụ ma ala niile ahụ ihe niile ya nọ gị n'aka nke ị chọrọ ire gị ire ịkpọ ofe aka milion a na-awụ gị n'aka ngwa ngwa ihe ndị a niile ala niile a n'aka nke ọ ga-anọ n'aka gị na nwa gị eziokwu eze nke m tụzie nwa nwoke ahụ dịka mụtie ka mụ na nwa nwoke nwekọrọ ihe niile ka mara na golden awera mana mgbe a ga-ere ala ahụ echefukwala m mmụọ nwa mba ka mma gwafa na nwaanyị Anambra awụghị na nwaanyị Anambra awụghị gana mama onye nwụrụ amarazi eji akpọ m golden ishiri ike ndị anaba n'ụzọ etega ngwa n'udo dị o isiwe ike ebe nwayọ ngwa jee ka ọma nne m ịhụkwa kamgbe ọ gwụrụ kpọbata nwaanyị ahụ n'ụlọ di m pius agbanwe ma nọ n'ime ụlọ o nwaanyị di nwa nwaanyị nọ ya o ọ chọghị ịma anya na-eri iri o anya na-anwụ anwụ o anya na-arị ha o di m pius amadi gwale n'ọrịa adịga m ugba nwa bụ otu m na-ejibu okwu si biko zinụ m ọgwụ m aṅụ makwa nga akpọrọ m gaa ụlọ ọgwụ ka mara ihe mege m ejuele nne gị kọkọrọrọ o rukwele m ebe o ohe nkwa ekwughị ekwe nne m ịhụkwadịla kewa ọgwụ ihe m gwara gị ọzọ onye zere m ọgwụ ahụ sef achọọ m ịṅụ sichịrịgo na ịhụbeghị ọgwụ ihe ṅụrụ na kemgbe ihe amịga gị onye nyere m pius ngwa ga-ekwela m tewe na ihe m chọrọ ka anyị mee ikweteghala m ihe m chọrọ ka anyị mee na ọ ga-adị mma ka anyị mee ya sorokwala ihe m gwara gị ị ga-ahụ anyị mee ya ọ ga-adị mma ịnụ nne m nnu dịka gị
nna m na-abịa ọha obodo ga-ahụ ya ọkwa nna m na-abịa afọ afụrụ yo n'ọwụ nna m na-abịa ọha obodo ga-ahụ ya. Hei Chineke nna, onye na-anụ olu nwa mgbenye akwa niile m bere n'abalị bere n'ụkwụ Chineke ezela m ya. Ọ nwụrụ m atọ ọchị egbe elu bụ onye ọwụwụ ọ mgbe ntụ ugbu a ya ahịa ekuru nna m otu ekuru ya ka m ga-eku nwa ọhụrụ esi ka agaje Jerusalem esi ya mụrụ Jizọs otu ya kpakpando awa n'abalị ahụrụ kpakpando n'elu ọwụ nna m bịaji ihe mee obido igwe ịwụdachi obere ogbugbe ekuru ya nwa m so azụ ụbọrọ nna m hei nna m na-abịa nna m na-abịa nna m na-abịa ọha obodo ga-ahụ ya nna m na-abịa o afọ awara ya nna m na-abịa ọha obodo ga-ahụ ya onye sọ ọgọdọ abịa ndị mmụọ fọrịa ya onye sọ ọgọdọ abịa ndị mmụọ fọrịa ya nna m na-abịa nna m na-abịa nna m na-abịa ọha obodo ga-ahụ ya nna m na-abịa. Kem na-anụbedo olu ọgọ m nwaanyị alọrịkwa level kamgbe agbụla abụọ ka nwaanyị n gawara ụlọ ọgwụ ime ka emeti ya akwụsị ime ka emeti ya akwụsị ha biko kwuo ha hapụrụ ụmụnna m ọpụta nwata nwoke mmanụ jiri obi ọma si abịakwute nwa ya wụdụkwa ihe ọjọọ ka o mere. Mba, ama m ihe m na m mego ihe mpa m wu nnukwu mmanụ ọ nwoke mmanụ ọgụda abịa ka ụmụacha ọgụda abịa ote ndị ọdọ si abịa ọ nwoke ga-abịa n'ọkpụrịkpọ ọ ga-abịa n'igwe ehupụta ya ote nwa gị nọ nwa tụka a ga-esi ebula nna m oke nwa chere mmemme nsie mmiri gaba biko Hey, Ogo. Nna m ọla ndị ala. Nwoke ukwu olulo. Erimeri na-atọ ụtọ erimeri ọnwa egbula nwaanyị n'afọ ime ka ọ mụọrọ anyị nwa ka anyị too okporoko ṅụrụ mmanya ngwọ gbawara m egwu aga m eri ihe wụ nwa ọzọ ụgburu ụnụ nwa aka nọ agwara m ha gwasị na my father ga-land in a grand style. Chineke na ịgbalị ala obi n'igwe ịwụdachi nne m biko nwunye m lote nna m dị ọmakwara mma nwoke Chineke ịhụ nwa ke oyo nwa pụtụpụtụ nwa nna m onye ukwu imi eto ogologo ka imi onye ọcha awote ndụmba awote ngaịrị bịa lekwa ọnụ pịnọ nwunye gị mụrụ. Igbo ndị ọma na-ege ntị, achọrọ m iji oge uhuruchi a wee kelee onye ọbụla bụ onye Igbo na onye ọbụla na-anụ olu na onye ọbụla ihe anyị na-eme na-amasị. Aha m bụ Longinus onye a na-akpọ Chief Imo. Ekelela m unu nke ọ dị ukwuu nke unu ha na-etinyere anyị anya n'ihe anyị na-eme maka na asị ọ bụrụ na onye nyere ahụrụ ga-anyụ ọfụma onye ga-agba asụ ama mgboji ama anyị anyụọla ya bụ ahụrụ nyụkwa ya ihe ọma nyụọ ya nga ọwụ anyụọ ya ote ya dị ka nga agbalili pafọm n'elu ya na-eshi unu na ndị na-anụkwa n'uche ya na-anụ uche ya na-egosi anyị na ihe anyị nyụga na ọrịa ọ na-ahụ masị anyị nyụrụ gawa sugbo anyị egbuola opi n'ime ahịa gbuo opi n'ebe dị iche iche gbuo opi n'ụlọ ụka gbuo opi na ngalaba ala Igbo niile na-asị onye ọbụla bụ nwa Biafra ka anyị nwee ezi nkwado nyere onwe anyị. Achọrọ m ka anyị na-akwado onwe anyị n'ụzọ dị iche iche maka na Igbo amaka Igbo anyị nwere ọtụtụ ihe nọ n'ala Igbo kacha enwere mba a ga-eji atụnyere anyị because anyị zuru ka eme
ana m eji ohere a na-ekele ụmụaka Igbo nọ n'ụwa niile ebe niile n'ụwa sọtụrụ ka anyị nwee ike na-ahụ onwe anyị n'anya, na-akwado onwe anyị, na-enye onwe anyị nkwado pụrụ iche n'ihe ọbụla anyị na-eme. ana m ekele unu ka unu si na-aga n'ihu na-agba mbọ ịdị na-akwado anyị n'ihe nkiri na ihe onyonyo nke anyị na-ewepụtara unu. ụfọdụ enweghị ụdị aha anaghị akpọ anyị. ụfọdụ si na anyị wee ọgwụ eji achọ ọbara mgbali elu, ụfọdụ si anyị wee ọgwụ eji achọ ọrịa anya, ụfọdụ si na ọnwụ na ngwa ọrụ ga-enwe joy mbata ha ga-enwe obi aṅụrị ntiga ha n'ihe nkiri gị aṅụrị esi n'elu si n'ala wee mee gịnị wee bata m n'ime. ana m ekele unu nke ọ dị ukwuu maka na asị ekele onye akịdị na nke ọ gwọrọ ya agwọta ọzọ. ekelela m unu nke ọ dị ukwuu maka nkwado nke unu nyere anyị, na-ekelekwa unu maka nkwado nke unu ga-enye anyị mgbe ọ dị m n'iru. ya bụ anyị na-ayọ unu ụzọ ọbụla ọ ga-abụ ị nwere ike ijinye aka ịfụ na ozi ọma anyị na-eweta na anyị gara n'ihu ịdị na-emepụta ya. biko anyị na-ayọ gị nke kpọọ anyị n'ekwentị, ịkpọghara m n'ekwentị ile anya na skrin na akwa ịhụrụ ya nọmba anyị na-ahụ n'ihu kamera ebe a ọwụ my number, direct number. gị kpọghara ya is either I pick it or my PA will pick the number. ihe ọbụla ị ga-eji kwado anyị n'ihe ọbụla anyị na-eme, biko obi alụla gị mmiri, asụla ngọngọ, enwe n'aka chịchịchị, enwe n'aka mgbakijide, mesapụ aka ka ị nwee ike mee ya ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị, na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị, because anyị nwere a lot of things to give to you. anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu kama na mgbe ụfọdụ anyị na-eleta anya lee ebe a ịma na asị ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị kwanụ di lụrụ ya na maintenance asọghị ya bụ mma nwaanyị. so biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu, enwe nkwado ọbụla ị ga-enye nwa anyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu. biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anokute Chief Imo. Sister Mangi is here and other crew nga anyị ha na-ewepụtara unu ihe nkiri. anyị na-asị ka amara Chineke ka udo ya chia n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi. afọ a ga-amara anyị ma karịa afọ ndị ke gara aga, and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma. ụmụ Igbo niile n'obodo oyibo anyị na-ekele unu nke ọ dị ukwuu, na-asị ka Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.